Ọkwa ewepụta ike n'obodo. Obodo ajụrụ oyi. Kwenu ife ka nkụ. Ife ka nkụ nọ ya eme o. Ife ka nkụ. Ife ka nkụ nọ ya eme o. Ife ama ama. Ife ama ama nọ ya eme o. Adododododo nwa m. Adododododo nwa m. Adụkwude egwu udegbe. Ude egbe mụ ya bụ udo. Na-asụlụ egwu asụ dị mma na-ekwelu m ekwe ma nke melụ ngụpụta kacha ụtọ. Gbawarụ m oji. Ya bụ ugwu siri ike rinne. Gbawarụ m oji. Mana ọ bụzi nka ka eji alị ya. Gbawarụ m oji. Mbekwu gara malụbido malụbido. Gbawarụ m oji. Asị na ọhara kata ka ọ na-agazi. Gbawarụ m oji. Onye ụwa enwe enyi ọma o. Gbawarụ m oji. Onye amụma ara dịle na na-amụrịa. Gbawarụ m oji. Ya na nkịta ọfịa bụ nwanne. Gbawarụ m oji. Anụ ufe bụ udene ka ọ na-azakwu. Gbawarụ m oji. Mana aja ara wa nkenu. Gbawarụ m oji. Ụzụ afịa igbu udene na ọbụkwọ ntụ. Gbawarụ m oji. Ịda mbabi na-agachi azụ. Gbawarụ m oji. Ọganiru arọ maka onye nkolopu obi. Gbawarụ m oji. Onye garabada bụ onye ruru abụọ. Gbawarụ m oji. Ezulezu ememe alụrụ alụ ebe nchukwa. Gbawarụ m oji. O ji ọnụ egbu ọjị saa. Gbawarụ m oji. Akpachala ekwu ọ gafela ọdụdụ oke. Gbawarụ m oji. Ọfụrụ dike aka gị ife ọkalụ. Gbawarụ m oji. Onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ akwụ. Gbawarụ m oji. Bụ onye ya si n'ogwu maka na doji. Gbawarụ m oji. Ebe ama n'ife afụ na ọchagharụkwa. Gbawarụ m O oji. jiri ọnụ lechaa o were ilesalụ. Gbawarụ m oji. Okwu na-efifie were abalị megharịkwa. Gbawarụ m oji. Ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu. Gbawarụ m oji. Ma ikuku bịa ọtụnye ụlọ n'ogbo mmiri. Gbawarụ m oji. Ụchụgbakwọ ndụ ji egwu ji abalị agba. Gbawarụ m oji. Anasokwo ndụ oji egwu eti mmanwụ. Gbawarụ m oji. Mgbe mgbe ngana ngana. Gbawarụ m oji. Mgbugbe mgbugbe gbugbe gburu ọbịa. Gbawarụ m Mana oji. enwere ajọ mmụọ o ji isi anya ọkụ. Gbawarụ m oji. Azụ anụ ka o buru igu ntị echie. Gbawarụ m oji. Isi na-egbu ogidi ọwa nkụtara akpụ. Gbawarụ m oji. Chọọ nwoke na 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 nwoke du n'obi. Gbawarụ m oji. Ebunukwuru na nwoke na-eri n'ude. Gbawarụ m oji. Akakata akpọ ọkwụrụ ka eji ama dike. Gbawarụ m oji. Ọdụ ka mkpu medọ na ibele mmiri. Gbawarụ m oji. Ebili tụcha na arụ mkpu ma ozuru ike. Gbawarụ m oji. Ọkpọchi ntị ka ejiri kee. Gbawarụ m oji. Na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu. Gbawarụ m oji. Ụganida ka ọdabụzụ na ama abụba. Gbawarụ m oji. Sokozu arụ mmiri ogugu jajalala. Gbawarụ m oji. Ọkụ na-agbụ itoolugo. Gbawarụ m oji. Olokpọbezi n'azụ. Gbawarụ m oji. Kama na ọ na-edebekwa iwu obodo. Gbawarụ m oji. Okwu na ụka ghara ịgakọ ife obu n'isi. Gbawarụ m oji. Agụ ọrụ n'ogbe gota na macha ọrụ. Gbawarụ m oji. Ore jere ife ọzọ sotu ife o ji bi ụwa. Gbawarụ m oji. Agụụ kata bunye ya ụwa niile. Gbawarụ m oji. Anya atọ nwa nduru na akpa akịdị. Gbawarụ m oji. Ajọ na-achụ ụlọ akara aka n'ezie. Gbawarụ m oji. Osi na nkwụ dapụ jebe n'ọjị kenu. Gbawarụ Osi m oji. nwebu na ọgbakọrịcha anya bụ agụ ya egbu ya. Gbawarụ m oji. Ma ọrịa gbuo ozu ya na ya were naba. Gbawarụ m oji. Na ya ghọta ọ na-edo n'enu. Gbawarụ m oji. Atụ ndị ife na njuju ara ajụta ife. Gbawarụ m oji. Ebe ama na-ara ekpu afọ ime aka. Gbawarụ m Asị oji. na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa. Gbawarụ m oji. Ka apịachalụ ya ilo na ọya bara anyị. Gachalụ ya ilo. Ebe o si bi ụwa denu. Gachalụ Si ya ilo. egbozi na nwa ebunu ọsọ ka o ji arị ugwu. Gachalụ ya Si ilo. ekwe na ome nke abụla alịrị naba mmụọ. Gachalụ ya ilo. Ife dị iche du n'iru enwe na onogbo. Gachalụ ya ilo. Atụrụ dalụ onu n'ọwụ dị a na-akụgharịa. Gachalụ ya ilo. Ọkụkọ ji ihe ejikọ na akwa ọcha. Gachalụ ya ilo. Anụ ọfịa ya ba anụ ụlọ n'olu. Gachalụ ya ilo. Akwa ọkụkọ dọ na nkata. Gachalụ ya ilo. Ama nke nwoke na nwunye. Gachalụ ya ilo. A na-ama ngwọrọ n'ụgbọ. Bịajalụ ilo. Ama afọ ya mụ eze n'iru. Bịajalụ ilo. Onyinye amala dị n'iche n'iche. Bịajalụ ilo. Nye nwa ngwugwu onye ukwu bụrụ bịaba. Bịajalụ ilo. Gwuo na-eme agwọ ọgbata obi nye eke. Bịajalụ ilo. Onye kara obi azaba ka ọ nụọ na. Bịajalụ ilo. Ndị ajụjụ a na-abịazie n'uju ewi. Bịajalụ ilo. Nkodo na mbe ga-ebelu mba nnenu. Bịajalụ ilo. Ọmụmatụ bụ emeka ọdụmegwu ojukwu ike mba nnewi dịka ugwu agbụdogbu enyi tara gwụsịa. Bịajalụ ilo. Legharị ibe anya n'iyi ama ha. Bịajalụ ilo. Site n'iji ọkpa na okwu ọnụ na omume. Bịajalụ ilo. Ọ bụrụgodo nwata ka ọ bụ. Bịajalụ Ka ilo. alụsịara n'aka na abọ ka eji ebu ya. Bịajalụ ilo. Ma akpọ na ya zi ebe o siri bịa teka. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Esese bụ aka na-arụ. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Dibụ na nabata ọbịalụbeghị. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Igwe na-ekene ịmara onye na-etu gị afa. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Gụwa ofe ka mara ọchị nkịta. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Ebe na-alịrị akpọ n'obodo ikpe. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Ike ọbụla ọjị ugo balụ na nkata ọjị. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Ị na-eche gụwa oke apụrụ mụọ nkakwụ. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Ụzụ na-erube igwe ọgba ofe kegarị. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Ife ntị na-ata gwugo ya ezu ike. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Mmiri dị omimi ji nwayọ elu n'igwe. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Ụdọ ọrụ eji onye bịara ụwa nnukwu ozi. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ Ozi ilo. ọ bịara usi n'izu agbalụ na ọra mmụọ. Bịajalụ ilo. Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Kantụ nnụ arọ ife ọ bịara ya emezu. Bịajalụ ilo. Ah, Ebe o siri bịa eteka. Bịajalụ ilo. Na use na manage o. Slime cheek. Akwụkwọ dị so n'ife a na-eme. Wife. Igwe igwe n'iru m o. Ebe ka ịbịa, ebe ka ịgbụla ya ka ịgbụlite mmiri na ị na.